onye merere ka oge ọbụla m na-awụli elu ndị Chukwu jarụrụ marụ n'elu ụwa na-adịghị agụ ha ọnụ ka m gwa gị ofu onye oge agwa eruola Dr Bruno Igwe Ochiriozuo ijikwa ude ebube abatụ obodo arụmụka n'elu ụmụnne ga-enu m ntị m akọrọ ụnụ ihe ọbụla ị na-eme n'elu ụwa dị okwu bụ aka gị ọtọ maka na ka anya na-afụ ka ntị na-anụrụ nwa ndị ụmụndụgba ga-eseliela m ọzọ ka ndị robo oyimo Dr Bruno Igwe ngwongwo nyiri onyima dembru na ana m ekele o mama nya mụrụ ya n'obodo Umobomo Ide Atọ South Ide Atọ Local Government Imo State papa ya lesi anya mara ifo ya bụ o jiri bụ anya obi alọ Bruno Igwe ọ bụ nke a mere onye ihe na-esiri ike ịkpọtụrụ obi alọ bịaruo obi eruo dị anyị maka na ọ bụ obi alọ na-eme ka afa ya siri dị Bruno bidoro gụba akwụkwọ asambodo kpọkpọrọ n'ụlọ akwụkwọ na-adịghị agụ ya ọnụ first class ka o jiri pụta na sọbjekti niile obodo oyibo niile dị n'ụwa ọ gazuo na fanta ọ bụrụ ọkwa tru adroma na tru invitation oge o ruteziri na landụ ọ balansụzi ya Chineke gọziri ya witi ezi nwaanyị ma ife Dr Mrs Nora Chikọdị Igwe na nna m edukwa ya mama ọra niile osodi eme mma achala ugo nwaanyị dị mma ana m ekele ugegbere ga-esokwa ekele o osejigo egwu m agbajeela o ndị ụmụndụ gbasị m ugbo demburu na asị m gaa n'iru nwanna ya jinyere ori na-ejiri ụkwụ wee gbaka ụzọ ụmụndụ gbajinyere m ya mere m ji agụsi egwu m ike oge agwa eruo na-egekwanụ nke na m na-abịa ọ bụkwa maka ụmụ mmadụ ndị obi alọ bidoro afịa ma ndị na-azụ n'akwụkwọ na ndị na-enye ndụmọdụ dị mma ka ndị obodo ndị otu autonomous community ike na fai jiri wee lesi anya tụkọtara odube ya ugo n'echichi ndị egwu m unu biko gwu ụmụ ife jiri ya gịnị ka ejiri ya buru n'obodo gwu nwere ugbo n'ama ikpe Ireland na-arụghị obodo ọrụ ede nke m Dr Obialọ Bruno Igwe nne mụli mụli nwa nna mụli mụli nwa onye nwere iwere ife maka na nwere obi na-adị m mma maka na nwere obi na-eshi m ike my own godfathers na-emese aga m agọnye agọ ọrụ ime na-arụ ụmụ Chineke na-akwụghachi Igwe akatabo ịma na onye bụ gị n'ụkpa n'elu ụwa ọfụ mgba anya onye gba gị nkatabo ịgba onye ahụ ngaramara ọkwanye mere ụmụ Igbo na Ireland jiri chi oge echichi ọchịagha ụmụ Igbo ụmụnne ka m ghara ichefu nke ya o mgbe Bruno na-eje okorobịa dịkwa aja okwu mana ịnwekwa nweta oyi ga-alụkwa ọgụ ụgbọ ọsọ ihe ji mara anya dị ozute ezo abụọ ya bọị mgbatonu ya aha ya odogwu nwere ugo n'ama iyo oke osisi eji ama atụ na mba eketa okeshi ike ọganya na-eje ugbo ogbenye ozi abụọ ya bọị nwa ndị ụmụndụ gba na-ekele n'ebo egbere ga-eso ekele n'ebo iyo
ngala Dr Bruno Igwe biko gee ntị ka m gwa gị o ị mara otu esi eme anyị n'omebe anyị omume gị na-adị anyị mma o ịdị